Usekwu ndị Igbo ebidokwalanụ. Ebidokwalanụ. Usekwu ndị Igbo amalitelanụ. Ọ malitelanụ. Usekwu ndị Igbo amalitelanụ. O bidokwalanụ. Egwu eji. Ọ malitelanụ. Ịmanụ usekwu ndị Igbo. Usekwu ndị Igbo ebidokwalanụ. Erimeri eji mara ndị Igbo. Usekwu ndị Igbo amalitelanụ. Ebe a nọ, ebidokwalanụ. Usekwu ndị Igbo amalitelanụ. Ọ malitelanụ. O bidokwalanụ. Ebidokwalanụ. Ọ malitelanụ. Abịa n'usekwu ndị Igbo le. Ife a na-eri eri, ife a na-ata ata. Ịma n'usekwu ndị Igbo bụ egwu eji, egwu eji, ọ bụ ebe a nọ, ebe a nọ, ọ bụ ebe m na-aga. Ngwa soro. Usekwu ndị Igbo ebidokwalanụ. Ihe okoko. Usekwu ndị Igbo amalitelanụ. Elemele eji eme ọnụ. Usekwu ndị Igbo amalitelanụ. Ọ bụ egwu eji. O bidokwalanụ. Ọ malitelanụ. Ọ malitela. O bidokwalanụ. Usekwu ndị Igbo ebidokwalanụ. Erimeri eji mara ndị Igbo. Usekwu ndị Igbo amalitelanụ. Ọ malitelanụ. Usekwu ndị Igbo amalitelanụ. Ọ malitelanụ. O bidokwalanụ. O bidokwalanụ. Ọ malitelanụ. Igbo ndị nwe m, mma mmanụ, ekene m unu. Asị m nke onye chiri ya zere. Ịma na asị na aracha mmanụ ụka baa na ntị. Igbo ji wee sị na nwa dibịa rijuo afọ ụbụọ mgbọrọgwụ na ajọ ọfịa. Anyị abịakwana ọzọ n'emume usekwu Igbo, ebe anyị na-egosi unu ife ndị Igbo ji enyere ndụ aka. N'ụbọchị taa, anyị ga-esiri unu ji na agwa. N'usekwu Igbo, anyị na-ekwusị na achọba afụ aka ọkwa n'usekwu Igbo. Ji na agwa ka anyị ga-esiri unu n'ụbọchị taa. Cheta na n'usekwu Igbo anyị esigo agwa na ụmụ ife ndị ọzọ gasị, ma taa ọzi ji na agwa. Ka emume anyị si wee dị, ịma na anyị ga-ebu ụzọ gụsịa unu ngwa nri anyị ga-eji wee kwadoro unu ji na agwa. Ka anyị bịakwa. Nke mbụ bụ ji, na-ekwu ya ebe a. Nke a bụ agwa. Ị nwere ike iji ụdị agwa ọbụla masịrị gị. Nke a bụ mmanụ nri, mmanụ Igbo. Nke a bụ ose ọkpọọ, akwọgo m ya akwọ. Ị nwekwara ike ijiri ose ndụ, mana achọrọ m iji ose ọkpọọ akwọ akwọ. Nke a bụ ịsha, akwọgo m ya akwọ. Nke a bụ yabasị. Nke a bụ ogiri bekee. Nke a bụrụzie nnu. Ngwa nri anyị ga-eji kwadoro unu ji na agwa ozugbo. Ka anyị jezie n'ọkụ amala otu a ga-esi wee gwakọta ya ọnụ o wee saa ji na agwa. Ka anyị bịakwa. Anyị ga-ebugodo ụzọ sinye mmiri ọkụ a ga-eji wee si agwa. Ka mmiri a si n'ọkụ, ka anyị saa agwa. Akpọchasị gị, kpọchapụsịa ya akịrịka na aja n'anya ọfụma, ebigo saa, asazie ya asa. Tinye nnu. Asasigo agwa ka nwunye ozugbo. Ka ọ na-esi ka anyị bere ji. Ka anyị saa ji. Anyị ga-echetụ ya ka ọ sụọ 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 tupu anyị akwakọnyezie ihe ndị ọzọ. Ka anyị nenegodo agwa, ọ dịgokwa mma ịkwakwanyebe ngwongwo ndị ọzọ. Ịsha ose, nnu, ogiri bekee eji mkpụrụ abụọ, anyị bee yabasị tinye. Mmanụ. Ka anyị lelee ma olugo oge a ga-eji tinye ji. A ga-etinyezi ji. Ka anyị kpuchizie ya ka anyị na ji ya gherezie. Nni ya eghere. O ghego. Ka anyị kpagharịa ya. Hey! Ọ chara ife ọ ya acha. Ọ chakwalụ na ife ọ ya acha oo. Hey! Kene wụ ya. Gbanata ọkụ mmiri. Ụdị a ka nwoke nwoke ụdị a ka nwoke Nsụka bịara ọrụ n'obodo anyị. Nne m wee golie ọrụ otu ụbọchị, o wee na-arụ ọrụ n'ubi anyị, o wee na-agụ ori agwa na ji, biko rute ụwa agụ, gosi na agwa na ji na ị na-enye ichefuo mkpa gị, chefuo ihe ọbụla. Ọkwa ụdị a usekwu Igbo si ntipụta ya ka inene ebe o nni dị. A sị m na usekwu Igbo na-ewepụta ya n'ike n'ike. Ee, ụmụ Igbo nọ n'akwụkwọ ite ma ji a o ghere mmanụ ghee, agwa o ghere mmanụ ghee, ori agwa na ji n'otu ụwa agụ, agbama agbama agbama, ori agwa na ji obiko rutu ụwa agụ. Maka ọ na-atọ, ọ na-atọ mịmịmịmịmị. Ji nke a wee bụrụzie ya, ji nke a wee bụrụ ya. Esichakwara m nnu tụrụ ya ọfụma, ose tụrụ ya ọfụma, ịsha tụrụ ya ọfụma, ka ọ bụzi yabasị ife niile bara ya ime ka bụ eri ya dịcha aka. Ụmụ Igbo, esiene mbupụta agwa na ji na-ekwu ya ebe a. A sị m na ọ bụrụ na nke m siri taa dị gị mma, na ọ ga-amasị m ka ị nọnyekwara anyị oge a n'izu ọzọ, ma zitere anyị ozi n'akara Facebook anyị, maka anyị chọrọ ịnụ ụsa gị. Akara Facebook anyị bụ www.facebook.com/usekwu Igbo. Wee na-ekwukwasị, ọ bụrụ na usekwu Igbo esibeghị nri obodo gị, biko zitere anyị ozi ka anyị kwuchie n'obodo unu, gosi mba ụwa ife unu na-eri. Ndị be anyị, ụbọchị nta.